Ọhaneze nne na ya na masị gị ụtụtụ ọma. Ọ bụ na ịlarụsịa teta nnọọ n'ụdị kene Chineke. Matakwa amata na ọ bụrụ mmadụ nche niile larụ teta n'udo. Mana ebe ọ bụ na ịlarụ teta n'udo, ụtụtụ ọma. Ọ ka bụkwa ụtụtụ ọma, emume ụtụtụ ọma n'isi mbido TV ka anyị si wee na-eme gịnị na-abịala ụnụ. Aka bụkwa Oriakụ Odoziakụ Ifeọma Ọdụkwe Ada Jizọs 1 n'isi mbido TV anyị adọrọ ịbụ. Isi mbido bụ ebe ihe niile na-eme, ebe anyị na-eme ọtụtụ ihe, ebe anyị na-ekuzi ọtụtụ ihe na-edozi arụ, na-edozi ezinụlọ. Ịnanya na studio ọbọsọ nna Kemone, the catechist kwụrụ chim. O nwekwara ezigbo onye ọbịa nọrọ ebe a nụnwa ụnọ ma ya kama the catechist kenene ụmụ Igbo. Igbo bụ Igbo mma mmanụ. Biko unu mana na-asị emepe ụzọ agụpọ ya bụ na chi efuola. Ana m asị unu ụtụtụ ọmanụ. Anyị agwụchakwa na imeta unu mma dịka anyị si eme n'izu ụka niile na ụtụtụ ọmanụ n'isi mbido telivishọn. Eziokwu obi dị m ụtọ n'ụbọchị tata ịhụ na ụmụ Igbo na aha gịnị na ha busara chi ọfụma na onye ọbụla na-ego dịka ugogbe. Ana m asị unu abụọ na chi. Aga bụkwa nwanne unu nwoke Chimma Isaac onye ka na-eto the catechist. Ana m asị unu ụtụtụ ọmanụ. Ụtụtụ ọmanụ. The catechist ịmana ọdịgo ka ọ na-adị ekwekọ agba inezi anya na studio ifu nnọọ nwa maazị ifugu ya mbụ ọ bụ onye ama ama. Ọ bụ na ime onye na-ene n'ihe onyonyo ị ga na-afịa kwa ụbọchị ka ọ na-emeta ụmụ Igbo mụrọsọ ụmụ Igbo ụwa niile mma. Ana m asị ka o were aka eme gịnị kene ụmụ Igbo. Igbo ndewo, Igbo birikwanụ, Igbo rie, Igbo ṅụọnụ. Aha m bụ Sakrisa Kwarandụ ezuo ka aha eri udele atọtuo na ọwụ naanị ngịga akụsa ihe niile. Unu biri ụtụtụ ọma, ọ ga-adịrị onye ọbụla mma n'aha Jizọs. Nse otu aka ọ dị, amen. Otu aka ọ na-adị. Ịma na afọ ya ọ bụ saa ụmụ ife saa awụ. Otu o si gọzie anyị, biko nabatanụ ngọzi otu ka ọ ga-adịrị gị n'afọ Jizọs. Duka anyị nọgoro n'ụbọchị tata, biko o nwere isiokwu anyị tụnyere ọnụ n'izu gara aga. Nya ka anyị chọ ka anyị mee gịnị, ka anyị gbadokwa ụkwụ, ka anyị bidokwa ebe anyị kwụsịrị. Ma tupu anyị na-aga n'iru, biko ị na-efu n'ihe onyonyo anyị ga-afụ na social media platforms anyị ka ọ na-eme gịnị ka ọ na-aga. Anyị chọrọ ime gịnị ka ị soro anyị na Instagram, soro anyị na Twitter, soro anyị na Facebook. Biko ka ị tụnyere anyị ọnụ n'okwu. Onwe ihe gbagwojuru gị anyị chọrọ ịma ka akọwasịarụ gị ọfụma, biko zitela anyị ozi, anyị ga-akọwara gị. Ọ dị na ka ọ na-adị ị na-asị kedu isiokwu chere na isiokwu a na-asị is it good? Anyị meghị mbụ, is it proper for a man or a woman to still maintain a close relationship or intimate relationship with his or her ex? Nke a bụ n'ọnụ ndị iti, cheruzie ka anyị tigbuo ya n'ọnụ ndị maka edozi okwu. Ọ na-asị ọ dị mma, ọ bụ ihe kwesịrị ekwesị, ọ bụ ihe ziri ezi ka nwoke maọbụ nwaanyị nụrụ di maọbụ nụrụ nwaanyị ka na-egburu akwụ na onye ya na-eyiri na mbụ. Ọ bụ ihe kwesịrị ekwesị. Ya bụ isiokwu anyị tinyere ọnụ n'izu gara aga. Anyị ekwutesịa na ọ dịrọ mma na ọ bụrụ ihe kwesịrị ekwesị. Anyị akpatasịkwa n'aka ihe na-ebute ụdị ife dị otu a. Anyị kwuru na ihe na-ebute ife ụfọdụ bụ enwere ego, mebi na nwaanyị nụrụ di, ọbụna di ọnụrụ ejichara ọ na-enezi anya n'ezi. Anyị na-ekwa na oyi na-ebute ụdị ife dị otu a. O nwere ike na etu the catechist, o nwere ike catechist afụ na oyi ya ọ gịnị ka ị na-enere m anya. Ọ bụrụ eziokwu, the catechist afụ na oyi ya na-eme ụdị ife dị otu a. Ọ sị ya nwanna ụdị ha na-eme na ụdị ọkwụrụ a na onugbu a nne yi na ọ dịkwanụ mma, ị ga na-eri sọsọ ha solu m riwe. Ọ bụrụ ihe dị mma. Nke ọzọkwa so nọ n'ime ya bụ ụdị oyi ndị onye mmadụ na-eme gị, ndị mmadụ na-eme gịnị na-anọkọdo onwe ha. Ọ bụrụ na ị bụ onye na-eme oyi ndị na-egburu akwụ n'ezi, nwere ka ọsịkwa usoro na-eme gịnị na-egburu akwa. Anyị emetụsị anụ ọtụtụ ihe dị aka na-ebute ụdị ife dị otu a. Ihe chọ ka anyị tinyezi ọnụ n'ụbọchị tata bụ kedu ihe ọ na-ebute, n'ihi na ife a na-eme gịnị ọ na-ebute ọtụtụ ihe dị iche iche. Dịka o nwere avụ akọ m chọrọ ka nkọ tupu anyị eme gịnị anyị agaba n'iru. O nwere ofe ife onyonyo nnenere ụdị ife dị otu a mere na di na nwunye na-ebi n'ụlọ. Di eweme gịnị wee fụtazie onye ọnya na-eyibụrụ mbụ ha na wee mee gịnị bidokwa ebe ha mee gịnị ha kwụsịrị. Mana n'ihe onyonyo a egosiri anyị na nọ na-alarụkwa ahụ. Chetakwa ịma achọ nka mgbado ukwu ebe a kpatara ihe ọ na-ebute n'ezinụlọ. Egosi na ha na-alarụ, mana nwaanyị bizi n'ezinụlọ bịa na-ene di ya anyị maka ọ kpọzie di ya n'efifie, ọbụna ya na es ya nọ, ọkwa ya n'abalị, ọbụna ya na es ya na-anọ.
nwaanyị ife a na-asị ya nna ụdị ji na-agakwa na memere gịnị na ọ na-eji ije agwọ piom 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 na memere gịnị na ma aghọtara ịma na ife dị otu a mezi ka m ghara ịkpọnye afọ wee tinye na nsogbu ke ya mkpọ nsogbu ahụ o tinyere ọ jọgburu onwe kama achọ ka anyị tie ya ọnụ biko maazị ịma na ịbụ ịgbago asị na onye bụ mmadụ ụzọ sibe ite na aka ya enwe gịnị mkpọmkpọ ite ọ bụrụ gị ma ọ bụghị ụzọ si onye kasị ka m bụrụ ụzọ chigodie nna anyị sakrist eziokwu ma ya bụ okwu anyị na-ekwu n'ụbọchị taata bụ na etigo ya ọnụ na izu ụka ole gara aga ya bụkwa ihe dị mkpa na ụbọchị taata gịnị na anyị na-enebe anyị na-ene anya kedu ihe bụ ụmụ ihe ndị ọ na-ebutegasị dịka nwaanyị ada Jizọs ji wee kwuo biko ọ ga-adị mma ka itinye ọnụ na ya bụ okwu ka m bido n'isi mbido ọ ga-eme ka onye na-edebu mbụ na-ekpebe ekpere n'ezinụlọ ya na ezinụlọ ya na-ekpegasị ekpere anụ a na-ekpe ekpere akwụsị ikpe ekpere maka ọ ma na ebe ọ na-eje ọ nọzi ya na wee kpebezi ekpere ọ ga na-ege ntị enwere ike nwunye ya etinye ọnụ na Chukwu mekwa ka di m ebe ọ bụla ọ na-aga ka ọ na-agazi agazi mana ebe ọ na-aga ahụghị ebe ọ na-aghọta ọ na-emekwa ka n'ezinụlọ nwoke agaghị enwe ihe ndị oyibo na-akpọ respect ọ gaghị enwe nsọpụrụ n'ụlọ ya o nwere ike mgbe nwunye ya maara ka o si eje o wekọla adị ya ọ pụtazi ya batazị ada bịa ebe a daddy I'm coming daddy ana m abịa ọkwa na-aghọta nsọpụrụ ya adịghịzị ya nwoke beza n'ezi onwe ya bido n'isi nzuzie na ọsị ọgịnzime mana ọngụ akpatara ya ọkwa na-aghọta ọngụ akụrụ aka n'udu o ji wee na-ekwu ịma na ka anyị si ekwu bụkwa dịka isi kwuo onye kpara nkụ ahụhụ na-asị ngwere bịarị ụlọ mgbe ahụ ngwere bịazi ị ga-asị gịnị ka ị bịa ọngụ akpata nkụ ahụhụ asị onye ụlọ ya na-agba ọkụ ya ahụ onye ọ gbakpọrọ ọkụ ihe ọzọkwa na-ebute ewu nwoke enweghị kọbọ maka isi elu ite na-abụ ị gara esi n'ite na-abụ isi ebe a isi ebe a ọ bụ ụta ka isi erikwa iriekwa ebe eri ebe a ọsọgo afọ na-etoghu gị gwa enyi nwoke anyị kwa otu afọ m na-eto ọzọ ya etokara afọ ịmakwa ihe ị na-eri maka ọ dị njọ ọ dị ezigbo njọ ọkwe na-aghọta ọkwa ya na-akpatakwa nwoke a na-enwe nchịkọta n'uche mgbe niile ọ na-eche o chere nke a o nweze ka o si mee na dịka isi kwuo ex ya onye ya na ya na-akpagbu mbụ alụgodi o wee dezie ime ịhụ na onye ngwasị mkpakpa akpala mgbe ahụ onye nwezi nwa ihe ọjọọ enwere ike nwaanyị asị hapụ agmedori ya di m ka ụbọchị na-aga asị ka a na-aga n'ubi ka ji na-aka mgbe ụbọchị lụzi mgbe nwatakịrị ga-ajụ amaghịzi m ihe na-emenụ onwe onye hụrụ m sị na m yiri onye a nwoke asịzịa onye abịaza cheta na enwe nwoke mana ya nwere nwoke ebe ọzọ ị ga-ekwu ma nna m si ka otu esi doo na-ekwu maka nke a ga-abụzikwa ọgụ nnukwu ọgụ na nnukwu nsogbu a ga-eje kọt ụlọ ikpe a ga-eje ebe dibịa a ga-eje ebe pastọ a ga-eje ebe hila ụmụ ihe ndị agasị ọkwa ị na-aghọta ụmụ ihe ajọgasị njọ ọ na-emekwa nwoke enwere ka chụọ ya n'ọlụ maka ọ gbarasị ebe a obi ya n'ofu ebe ọrụ ya ebibiwe
na-emekwa ka ọ bụrụ na oke ya bụrụ nọọ n'ime obodo nwoke a na ọrụ mebi na ọ na-arụ ọrụ ọkwe na-aghọta nwaanyị a chọrọ ego ya bịa ree ụkwụ ọrụ ya were ego ya nye ya si ya ewere n'oge mere ihe dịghị mma nwaanyị ya chọzịa ịrụ ọrụ oge ọrụ ruru ya gazie asị ya na-ere gị ụkwụ ọrụ ahụ kezi ebe ego dị onye ka eresịrị ya ọkwe na-aghọta ịma na ihe na-esi mkpi n'ahụ dị ya n'ime ahụ ọkwe na-aghọta achọ m ịnapụ okwu na ịma na ịgba agha ịtụ inu Igbo ana m anọ gị ọ na-adị maka ịnọ nso maka nna anụ inu Igbo nnọọ ọfụma ọfụma ụmụ Igbo na-eke ntị biko nye nkwe n'ebe unu chere buru na ukwu n'ime gịnị nye oche ka anyị jee ṅụrụtụ mmiri zuru ike anyị na-echighata azụ